you tell me how? Again, my portion. Because of joke apart now. Why you dream? You put a goka. You na church. Phone number buraga mama. No, you want to give black for the hotel. Amen. Okay, let's go. Ojoma. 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 VIP, very important personnel. AMAKA for Paka. Onye kukawo. Ega bi kechi ana agwa. Nde muozi ga na eburu gi wait kwa mbochi. Wait karege nde mo da pupi aloza. Ge bata mo ba shine. Laure. Tempo. Yes. Yiji tunyere mkanga.
Chief ngwa pụta. Aha, pụta be show. Narị temple nwoke mara mma. Ọmụnwa. Awọ na ụmụ nwaanyị ahụ nwa ha anya bifo ọ bụrụ ya la afọ. A ga-amụ nwa. Pọta ị ga-aga. Chief pụta no. Sunshine, a wisdom guy, authentic. I wish you Ghana, Russia, Italy, Holland, Spain, Kuwait, USA, London, Malaysia, USA, Japan, Ghana. Chief pụta nwanne ị nọ mgbidi. Mlokwa ya lụọ nwanne ya nwoke pụta akụkwa mba nlarị akụmba asakwa botobo adịkwa mredi eburu egbe pụta mburu akodo agbamukpisha mkpọ ya takịrịda Dorido. Tempo. Onye gwuola onye ka egwu ya egbochi eke ya. Ọbịa. Onye ka ọ chọga? Personnel, Christian father, authentic, a honey God. Onye nwere ọbụ gbaka aja fọbụ laịlaị awụrụ na nne gị na nna gị si ofe awụrụ na nne gị na nna gị si ofe ngakpa na isi jobe pụta na nke kristana soro kwenye ka pụta na klasị nye ọtụtụwa bekwa Walewa Walewa akale Walewa Walewa Walewa